Ụzọ ndị ọzọ esi ajụ ajụjụ. Other ways of asking questions in Igbo involves the use of pronoun to support the questions. It can be observed that the tonal mark goes down when using pronouns to interrogate. Dịka, Emeka ọ na-agba bọọlụ? Uche ọ na-esi nri? Ha ga-abịa? Ọ bụ m ka ọ na-akpọ? Anyị lere ule? Mụ na ya anyị bụ ndị Igbo? Ị chọrọ ịpụ? Ị nwere ike ịjụ ya? O nwere ike ịwụnye mmiri n'ite? Biko, m nwere ike ịmanye aka na nri a? Ọnụọgụgụ mpekele, ọmụmaatụ, ọkara maọbụ otu n'oke abụọ, otu n'oke anọ, atọ n'oke anọ, abụọ n'oke atọ, otu n'oke atọ, otu n'oke ise, abụọ n'oke ise, atọ n'oke ise, anọ n'oke ise, otu n'oke isii, atọ n'ime anọ, asaa n'ime iri, isii n'ime itoolu, otu ewu n'ime isii, otu mmadụ n'ime iri, ụmụaka abụọ n'ime ise, ụmụ nwoke atọ n'ime anọ, ụlọ ise n'ime itoolu. Ihe omume, depụta ha n'Igbo. Ọnụọgụgụ usoro dịka nke mbụ, nke abụọ, nke atọ, nke anọ, iko nke mbụ, ụlọ nke ise, nwa nke anọ, nwa nwoke nke ise, nwa nwaanyị nke anọ, onye nke mbụ, onye nke abụọ, nwoke nke ise, nwaanyị nke isii, onye nke ikpeazụ. Nke mbụ bụ efere, nke atọ bụ ite, nke ise bụ iko, nke anọ bụ akpa, nke iri bụ ego. Uche bụ nwa nke anọ, Obi bụ nwa nke ise, Ugo bụ onye nke mbụ, Obi bụ nwoke nke atọ, Uju bụ nwaanyị nke ise. Ntụnyere, mkpụrụ okwu kara, kachara, iji ha mebe ahịrịokwu. Buru ibu, bukara n'ibu, bukachara n'ibu, pere mpe, pekara na mpe, pekachara na mpe, mara mma, makara na mma, makachara na mma, jiri oji, jikara na oji, jikachara na oji, chara ọcha, chakara na ọcha, chakachara na ọcha, jọrọ njọ, jọkara na njọ, jọkachara na njọ, toro ogologo, tokara n'ogologo, tokachara n'ogologo, sụrụ mkpụmkpụ, sụkara na mkpụmkpụ, sụkachara na mkpụmkpụ, rigirigi, dịkara na rigirigi, dịkachara na rigirigi. Ntụnyere, buru ibu, bukara n'ibu, bukachara n'ibu, pere mpe, pekara na mpe, pekachara na mpe. Eji oji, jikara na oji, jikachara na oji, acha ọcha, chakara na ọcha, chakachara na ọcha. Jọrọ njọ, jọkara na njọ, jọkachara na njọ, mara mma, makara na mma, makachara na mma.
toro ogologo, tokara n'ogologo, tokachara n'ogologo. Sụrụ mkpụmkpụ, sụkara na mkpụmkpụ, sụkachara na mkpụmkpụ. Eji ha mebe ahịrịokwu n'Igbo. Ada bukara Uche n'ibu. Eze bukachara ha n'ibu. Obi tokara Izu n'ogologo. Nkechi tokachara n'ogologo. Ogechi makara m na mma. Nne m makachara na mma. Tụgharịa n'Igbo. Tụgharịa n'Igbo.